Ndị be anyị daalụ na-enye m nsị ka m wepụtara ya unu ga-alaikikwa ya. Ọlụ New Zealand ahụ m na-agwa unu nwanne ụnyaahụ ọ ka na-abịakwa, unu nwee ndidi, mana tupu onye na-enye m ya akọwasịchala m ya wee weta m link ya. N'elu nke m ma egosi unu mbọsị tata, ọ bụkwa scholarship na USA. So fa na-enye ọlụ scholarship, na-enyekwa scholarship ịbịa gụọ akwụkwọ n'efu na USA. So ndị be anyị ọ ga-adịkwa ezigbo mma. Ọlụ healthcare na-arụpụtazi ndị western world anya. Fa bụ ndị na-alụpụta equipment na mmakwali dị ọlụ, mana fa chọrọ ịdị na-alụ ya kama ya faralụ ka fa baa na tichin ya kụzielu unu mata ya fa nara alụ ya, maka ịmago onwe ka ọlụ ahụ dị, onye akara obi anara aga m ya ịmago onwe ka ọ dị, mana nnụnụ gaba ebeghị ebe anyị tụọ ya ịmago anyị gbatuo ya, ịghọtago ihe mere azụ ji wee gbaa nkụlụnkụ. So ihe esibe anaghị ana anyị nọla anara ana, ite sikwula ọ nara eghe eghe anyị nọkwala anyị ama nna ana. So ụmụnne unu ga-etinyekwa anya n'ihe a maka ọ ga-abalị unu uru. Ọlụ healthcare na-ewu ebe niile, ịma ewepụ healthcare assistant ya, nursing bụ second. So unu ga-etinyekwa anya na ya welie, ịghọtago, unu ga-eje gụọ ọnya ma nwoke ma nwaanyị. Onwere ịma na eme unu si nọọsụ nwaanyị na-agụ ya kịta na United Kingdom, ọkwa nna akọrọ unu nwaanyị be anyị di bụ nọọsụ, nyanwa bụ nọọsụ, ifu ihe ha ji ego eme, fa na-eme ego vam. Ịma ịrapụrụ nwunye gị nya ji ịlụba nọọsụ, emechi omebele gị gaị. So nwoke tinye aka, nwaanyị tiwe aka. Anọ m n'ọlụ kịta wee na-agwa unu ya break ka nọ ifu sọsọ ụmụ nwoke take golova na ọlụ ndị ahụike a. So unu tinye anya na ya, welu na ya tupu unu neneche enye ọ ya amasịkwa unu, ọ masị unu sikwa na ọ masịrị unu, ịdị interested sikwa na ịdị ka anyị tinye anya na ya ọfụma ka unu welie wee bịaba. Maka ọlụ ndị nọọsụ na USA na-akwụ nnukwute akatamkpa ego mmadụ na nke ndị UK, fa na-akwụ akatamkpa ego maka fa mbụ ndị ọcha juzi na fa ama nlụzi ya, fa rapụkwala ya ndị foreigners. Ifu kedu ka fa si ga-abịa wechie mmadụ onu wee wepụtacha anyị ihe ọbala na onye elu emechaa kwachibie. So the thing bụ fa ikefe agba ọsọ rapụla ya ndị foreigners. Ịmaga iji ọbala na-akwa aka ma amịlị ma nsị, mana a na-ekechi n'isi kechie anya wee na-emeli ya. So kedu ndị chọrọ ya na scholarship ọ bụ na mba USA. Ọlụ a ga-amasị unu, ọ bụ ọlụ dị mma, ọ bụ ọlụ dị employability nya ịgụchakwara anụ ozugbo, ọ bụ dị nke ka ije chọba ọlụ ebe ị na-eme placement ewego gị na-ayọ gị biko ka e wee gị ịgụ akwụkwọ ndị ọzọ na mba ofesi emechikwa ịchọba stay. So onye ka ejikwa ewere ọlụ nka maka yara achọnwụzi stay and faga na-respect gị, ị na-enwetakwa ezigbo aka ọlụ ego, ya na-enweta ego ọfụma and faga na-respect kwa gị. Ọ bụrụ na ị chọrọ ya isi na unu chọrọ ya, ndeewo na ụmụnne, ka emesịa ka ọ dị na mgbe ọzọ.